Igbo bụ ekenekwa m unu na Imo State dị nnọọ ka chibo anụ ọzọ ihe na-eme n'Imo State because na afọrọ m iwu ebe na ndị mmadụ na-eti mkpu na-asị n'obodo adịrọ mma n'obodo adịrọ mma. Some people aka obi je wee mee gịnị je na impersonate some group of police people organization called Tiger Base. Imo State abdị nnọọ Imo State bụ nnọọ chibo anụ ọzọ because as a rate in my own opinion, I'm saying that Imo State so now one of the worst states anyway in Nigeria. Because I didn't know everybody at all hebona. I didn't know how governor could only na chichonya na chiongwe. I'm going many times after with a report send them mad because do the police in Imo State uno emezini hekoya patadeka kaisinon dano manakuno nache. Unu yano na search boys. Unu yano nunu agba mmadụ egbe n'ike anapụta na asị na ndị vigilante emenka. I begin to ask, after all this said and done, kedu ihe governor ndị obodo na-ekwu maka ya? Kedu ihe the governor and the people ruling Imo State, what are they going to say about it? What are they been doing about these things? Because Igba nkịtị like this, or this like I say na Imogon onye ọbụla nọ no, it's alright ka ihe na-eme na abụrụ ihe na-eme. Things is going bad, ihe na-emebisi n'obodo. Mana ịpụtazi like this, ndị mmadụ na-arụ ka Nigeria ya adugo used to like ihe Johnson Suleiman na-ekwu mbọsị ụka. Nigerians adugo used to bad news, so ihe ọbụla ị na-ekwuzi nnọọ dịzị ka ọ bụ yes or no to the level that na anyị jizi mmadụ one nwụrụ nọ abara gị, whereby na human life don't no longer matters. Tiger Base enwego their own problem already. When ban push agenda, yes, Tiger Base they need image here. Tiger Base they know how lolo can they or cause sas mba. And I'm more maybe this kind of thing na ga can join a neighbor. The team poligina mad when police case na neighbor. I don't know ka or do was done a begin a bandit in my problem. And the police were problem na one are the was than even the bandit and the murder were problem. Now you begin to ask yourself, how did we get here? How did we get here? So people on Imo State in the government and going to Hope Uzodinma as well because Mr. Governor. Is you know how to me address the Obodo and do mad yes no Obodo where a sitting governor. That no Obodo nwere onye ya apatakwa asị ya na governor ekwulu okwu, governor ejikwa wee sị, governor ejiwe kwe nka, and onye ọbụla eweta na your table, let them punish that person according to the law of the land. This okwu adịrọ mma asị na okeke nwanyị dị ntị njọ. So na this video ka unu fụ ihe ma iji ekwulu ihe anyị na-ekwulu n'ụbọchị nke taata ka ọ dị. I'm a very quick one. I'm going to report. I'm going to get some the police officers see making impersonate Tiger Base. I want to tell you, yes, Tiger Base is their own problem. Tiger Base is their own problem. But all Tiger Base, they boss Imo. Na abagari ni Imo Street, abagari ni Imo, abagari ni Imo Bada, abagari ni Imo Ebembise, abagari ni Imo Naze, no Bize, Eben Diozo. All Tiger Base make a henda. Anye sheli minala na choputana ndi megi ha wo either the anti-cultism, yes, in the anti-cultism, the narcotics, on the here between anti-cultism and narcotics, on the na wogare na lende youth once every Sunday, every Saturday. Habi ebende youth ngugamanya, hebrunde youth ngugamanya, ujo hana moto, aga ha koru hana station o, ana hego ha GPOS ha gariga. This set of police people, GPOS hana gari. Abata ni Imo Street, otu onwere shi abatara ebu bomiri here. Lende youth ebe ha ngama okoro ha kpiga ha n'ime boss Imo. Pụọ n'ụzọ nakọrọ ha ego. Release ya ndị aje ndị ejiro kwụlọtawa, ndị ṅụga mmanya, ndị taga nkwobi. Emebo ya Tiger Base. They will tell you even how and when ha na-ejo na si na ha shi Tiger Base, which is a lie. Leave Tiger Base out of this your evil. Ọwụhụ Tiger Base begeke. Ọwụhụ Tiger Base bụ boss Imo na akpagariga n'ime street enwere n'Imo State. Na akpagariga na Mbaise. Ogofura ha je heburu machine ndị mmadụ. Ogofura ha je heburu ihe na ndị mmadụ. Heburu gị heti gị n'ime moto. Gị were ihe na gị me POS. They have their own POS. Ana agagari
Nimo Urenga. The CP of Imo State, please look out for these criminals in police uniform. Look out for these criminals. Imo go for don't want to put down as no inciting. Oh, when can get put down and invite. Because he went the youth. He went the youth. I didn't see him on the street. Even the youth to the last now only one night or got to reach one bottle. Una Korea. Kubo any memoto. Share with the POS or Meruno transfer. Even when I said on sopa, ya with evidence. Evidence ikakwanko. Una get lebanya now. Ni me hende within the police force. And in the here every Sunday, especially on the weekend. Hana bagari in the street. Ebe monkey kingdom monkey kingdom ko get ebe here. Every day have gadia. Every day have gadia. Ebugu mokrobe bubu. Go to speed bat. All to akaje ebugu mokrobe bubu. Mbo na hana bagari. Haba no hi, haba no bomri. Haba na makoi, haba na kwakuma. Ane fegadi ni me street. Na chu mokrobe hana ebu. Umokrobe beruno get it for crying out loud. Unu no unu mokrobe. Why you treating your fellow young men like that? No gande bru boss Igbo je ha tabos Igbo. No number. Na bagari nimo wure. Na chondi unu ebru. Owunu nu gebru station. Only unu buge bro mere gede. Only unu buge that police officer that young man unu buge bo na angu mmanya. O mere unu gene. O nwere ebe o dara iwu onye angukwala mmanya na Nigeria. O dara iwu onye atakwala nkwobi na Nigeria. Why are you people going from one street to another? Illegally arresting people, taking them in your small bus Imo and collecting money from them and releasing them on the way instead of taking them to the station. Who they be no kwala o? Una sit on so kwe bido lozo. Okunu na achomo. Now they look for my trouble. If I start it now, you not go end o. If I start again now, you not go end o. Make una know they impersonate Tiger Base. Or who Tiger Base make a car? It is not Tiger Base. Call a Tiger Base them, I know. The ones where Tiger Base they do, I know. Not be you. You don't know. Stop carrying all these young men from street to street, carrying them in your boss Imo, small boss Imo that you hired. And be using your POS. You have your POS. And be using your POS to be collecting money from them. Iwe when the youth, unu ka bakwa oso. Una ga ala that day. Ihe na gburu we shoku the police and epiogari. The police and ebugari boss Imo na agbagari n'ime street. E show iwe when the youth na that street. Una ga ala kwa o. Una ga ala kwa because unu bere illegal duty. Unu bere illegal job. Unu bere illegal job. So ihe una mere unu dia, una ga ala. Happen the youth Imo State aka. We are suffering in this country. Allow us to breathe. Ayaga unu na state. Ayaga unu na unu. Akujola Tiger Base now. Osulunu. I got baku no go. Adekwa ma I got baku no go. I got baku no go. Onya wala ku ilo onwe na state o. Onya wala respect you onwe. Let us suffer in peace in this country. The economic situation is terribly bad. Don't add to our problem and our suffering. Akudu na cho. Emo na sila no so kwekule. Emana una make us why no so kwekule. Okuru na ali no so pa. Onya wala ku ilo onwe you guo. Stop using boss Imo to be moving inside anti-cultism and the narcotic. How unu ka jigo di naka now? Anti-cultism and the narcotic. Unu ka jigo di naka now. The CP warn their commanders. They should stop impersonating Tiger Base. Awu Tiger Base begeka. Onwe ke Tiger Base deme. Aima. Okay.